Ndewo nọ ndị be anyị, daalụ na ekene m unu ka eke unu mee unu asaala chi. Ọ bụ maka ọlụ soja na mba Eliza. Kedu ebe bụ mba Eliza? Ebe bụ mba Eliza bụ mba United Kingdom, ya bụ UK. Fa na-akpọ unu oku, unu n'anya n'ihe na-agagharị unu ga-afụ. Ọ ga-ebido na 19th of August. Biko unu kesaa anya maka na ihe a bụ greater opportunity. Nwaanyị na-eje, nwoke na-eje, ya bụ ndị ọlụ amị a na-achọ iwe. Ọ bụrụ sọsọ ije kwaba mgbọ, ọ bụ ọlụ aka ọbụla ị mụrụ ị ga-eme nwunye na soja. Ndị na-eti egwu ị ga-emenwu entertainment na soja, a ga-ewe gị. Ndị na-agba agba, ị na-agụ agụ, ị nwere ọlụ aka, ọlụ ọbụla, ọlụ kapịnta, ọlụ nọọsụ. Ọ bụ ndị nọọsụ na-etritikwe ma fa nwee injuri. Ndị nọọsụ na-alụkwa na soja. Ọ bụ gịnị ndị mba United Kingdom na-akpọ ECOWAS, ndị niile so na ECOWAS countries. Ke ndị bụ ECOWAS countries? Ọ bụ ndị niile Britain colonize. Ya bụ unu bịaba unu n'anya n'ihe ndị a na-agagharịcha na infọmeshọn julie. Unu chọọ link ya na anya unu ga-afụ link. Unu jekwere na Google, unu taịpụọ britishArmy.mob, unu ga-afụkwu ya ka ọ na-agagharị. Ọ fịara arụ, unu ga-eme nwunye, unu gba mbọ mee nye tupu oge aga, maka 19 of August ọfịazi arụ. Tata bụ gịnị ka edeti tata bụ 7th, so ọ ka na-abịakwa n'iru, o mebere expire. So ihe a bụ greater opportunity. Onye ọbụla nụrụ ya ka ọlụ nwanne ya, unu anụ ọnụlụ ka ọlụ ibie. Ihe ọbụla mfụkwa dị mma na-ewetela unu. Ihe ọbụla unu ga-ejilite elele, mma na-ewetela unu nye 24 hours. Yes, na-ele nke ya ụmụnne, na-ele nke ya British Army, British Job and Recruitment na-eni unu fuli ya ka ọ na-agagharị. So type onye na any of your browser, i click igụ ọnya, ya bụ ịgụrụ anya ọdụ straight forward. Itinyebe itinye application ifu na fa ga-ewekwe gị, maka fa nidilie. Ibu cook, fa ga-ewekwe gị. Ịma esi nri, fa ga-ewe gị, maka asị na onye agụụ anara afụ ụzọ. Ndị amị anwụ na-akwa mgbọ, fa na-eli nri wee jekwaba mgbọ. So a na-ewekwe cook onda gịnị, onda soja. Ọ bụzi ndị doctors a na-ewekwe fa gịnị, onda dia. O nwere ụdị ọrụ aka anara ewe nọnda soja. Ọ bụrụ ị ga-abụkwa soja, inwe ike yide akwa ya, mana ọ bụ kuku ka ị na-esi, gịnwa na-esili fanili. Maka ndị na-akwa mgbọ a na-esili fanili, fa ga-akwụzi ọnụ mba. Andị onye na-akwa mgbọ anọkọta na a na-eme n'ihe obele entertainment. Ya bụ a si na work and play, I believe na work and pray. Ya igwuli egwu ịlụkata ọlụ ije gwulie egwu, ya bụ ka o ji dị mkpa ịnọkata ịkpọrọ ezinụlọ gị jee holidays, unu jee gwulichee egwu nọ refresh ya, na-akpụ ya recreation. Maka onye ahụ eme break ya down. Ọ bụ ya ka eji akpọkwa ma ndị na-eti egwu, ma ndị na-agụ agụ, ma ndị na-esi nri, ma ọlụ aka ọbụla inwe. Ị na-akụkpọ ọkpọ, a na-akpọkwa gị. Ị na-eme plọmba, a na-akpọ gị. Nke ọbụla ịmụ, a na-akpọ gị. Ndewo.